O ya maka ebe na-akọwa m na ikwetere n'ihe m kwuru. O ya bụ ikwetere n'ihe m gwara gị. Ana m asịzi asị ya ibe ezuru m mmiri adịghị na-egbu asị ka ọ bụ ya. Ana m asị mụnwa mụnwa Ojoko nwa, ana m asịzi na asị ya ibe na-achọ ịkọwara m ma mmiri ara iji wee zụọ m asị ka ọwụ nri na-enye m eri, nne mụrụ m asị eri mụrụ m asị ka ọwụ. Ee, ikwetere ife m kwuru. Ana m asịzi na asị nwaanyị a nọkwa na-agbara ya na nwanne nwoke tiri isi n'oche o nyere anyị. Ọ sị na ha asị ka ọwụ na ekwetere na nwanne nwoke ya afụ ife ya eme ya na ụmụ ya wee kwuo wee kwuo wee gaa n'ihu na akpọrọ m ka o si wee weta mgbe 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 ya na nna m afọ tụrụ racha, ka o si wee nyere ha aka, ka o si wee buru rice na garị bute mgbe a mụrụ m. Ife na-achịkọwa nwụrụ na nwa nwa nwoke na-asịzi asị nwa ya dịkwa ka ọ chọrọ ka m nwụfuo n'oge ọ na-akọ ya ka o ji wee gba ọ na-asị na egwu na-akọ igwu. Nke m gee ntị, ọ ka mma na nne gị kpọrọ nwanne ya nwoke ka ọ jụọ ya ihe o ji chọọ itigbu ụmụ na gị. Iji ya iji ya. Ife a ga-akpọkwanụ nke a, ọ bụkwa m otu anyị na-agbakasị na ebe anyị si. Nke kasị na enye etiri ọnụ. Ọ kakwa mma. Ka m onye eji wee chọọ ụzọ onye eji wee zọọ nwa nwoke zọọ m ọ na-azọ nwanne ya nwoke. Gịnị bụ nke a? Ana m asịzi asị mụ onwe onye asị ka m onye eji wee chọọ ụzọ onye eji wee zọọ nwa nwoke zọọ m ọ na-azọ nwanne ya nwoke. Gịnị bụ nke a? Ana m asịzi asị mụ onwe onye asị. Be nwanne nna anyị na-eje ihe adị ka be nwanne nne m anyị je bụ ikpe mara eziokwu. Ọ bụrụ ya dịkwa akpa nsị. Agbụrụ m na-akpa nsị mba ka njọ agbụrụ nke m na-akpa nsị. Agbụrụ m na-akpa nsị. Ị na n'ihe na agbụrụ ụnụ na-akpa nsị. Maka na ọrịa mbe m. Chegharịanụ. Hei! Agbụrụ na-akpa nsị. Ee, agbụrụ na-akpa nsị. Ọgwụ ma mụnwa. Ma gwa na m enyokwugo enyo sef. Maka na ihe agba n'aka eji ugogbe enyo ya. Ma mụnwa kwu. Agbụrụ na-akpa nsị. Agbụrụ na-akpa nsị. Ee, agbụrụ na-akpa nsị. Ana m enyokwugo enyo. Ị na-ewere m egwu ugwu agbụrụ na-akpa nsị. Agbụrụ na-akpa nsị. Mgbe nsogbu adịrọ. Agbụrụ na-akpa nsị. Ngwa na o were iwe egwu agbụrụ na-akpa nsị. Nke m chere m. Nche nke chere m ebe. Agbụrụ na-akpa nsị ka ị na-eso. Agbụrụ na-akpa nsị ọkwa gị. Ị ga na ọkwa n'ebe unu jee nọrọ. Ka anyị họba agbụrụ ma na-akpa nsị ka mụ na ha kpaa ya bụ isi. Ka anyị kpaa ya kpaa ya mma mma. Ikpe mere eziokwu ọ nwanne nne m ka ọ asị gị ikpe mere eziokwu mụ. Ikpe mere eziokwu ọ nne m. Ọ nne m ka ọ ọ nwanne nne m ka ọ. Ka anyị si ka na n'aka ọ ọ bụ ikpe mere eziokwu ka anyị nọ. Gwa ekwe kpacharakwa anya. Ọ dịka ọ ihe. Ụzọ dị ya gbara m obere egwu a. Ewe m mgbada afọ isi afọ isi ebe ahụ. Ọ bụ onye batanụ gịnị jikwa na ichie ikpe ama eziokwu. Ọgọ ada na-eri ukwu anụ. Oke ada ada na-eri ukwu anụ. Ee, ọgọ ọgọ ochie nọ nụ. Ana m ụtụtụ. Agwa etu ga esi awapụta ụtọ agbọcha ọnụ. Kenenu Chukwu Chukwu okike. Na onye bọrọ chi ekenekwenụ chi. Ọ bụrụ na ị ga-eme gbugodulu oche ọkwa na onye kwụrụ ọtọ gwuji eji otukwuru a na-achọwa ọdụ ya nọ na nọ n'ọdụ na ee nọ na ana. Butekwa n'oche nọ n'ala. Hey. Nnọọ o. Unu dị iche. Ọ obere ihe o. Ee. Gbanụ m ụkwụ n'ala si na ọ gịnị mere? Mana nna ochie ebe di m chọrọ igbu m na di m site n'itinyere anyị nsị n'ime ọjị. Ndị ochie bụ ichie ikpe ama eziokwu. Ọ nyanụ. Tinyere unu nshi n'ọjị. Nke a wụrụ mmụta ka ọ sata ka ọ sata. Nakwa m. Ee. Chekwelu, ọjị ị na-ekwu, kedu onye wara ọjị a? Ọ mụwa na ọjị na awa m ọjị. Odogwu nwaanyị. Hey! Oke nwaanyị. O bute ọjị wụọ ọjị. Ee, nna anyị nụ. Hey! Ịbịa n'ugwu Awụsa ebe anyị nọ, nnọọ ka esi ata ya. A na-ata ya na mpụ na mpụ n'otu n'otu. Ya ọjị ọ na-agwa gị na ọ gwara ite ọjị a, ị ma na ihe dị iche dị. Ya ilekwuru nwaanyị efu na ọkwụ. Ile ya anya efu na ọkwụ. Ya onye ị na-ene ebe ọ bịa berisiere gị n'isi nwunye ya naba. Ka ị wee mara ihe a na-agwa ọ bụrụ nke ịgba aka ma ọ bụ itiwe mgbọ. Odogwu nwaanyị. Ee, na ka ị wee mara ihe a na-agwa gị. Ọ dị mma. Ee, ọjị ị na-ekwu okwu ya. Ị gọrọ ọfọ wee wụọ ya. Ọfọ. Nna anyị, Ị gọrọ ọfọ wee wụọ ya. ọfọ. O wetara ọjị ngwa n'ọjị onye ọ na-were nke ya. O ịnyawa o wetara ọjị nyawa ya. Ayọ. Ọ ka ha na nso. Unu ewere ọsọ were ije wee jee yọba ichie ikpe ama eziokwu. Gbuo ikpere na na yọbịa. Onwe nwe ikorobịa ma nwoke ọbụla na Igbo okwu amụ ya ata ya bụ ọjị. Onwe nshi o tiri ya. Ka nọ nsọ a na ka unu mere. Ya wụ ichie ka nnọkọta na-eche. Ya ka m na-eche. Unu wee bata. Maka onwe okwu m na ya na-abụọ nwere. Mana ọ batakwa ya mgbe esi wee yọọ ọnya. Anyị na-ayọkọ ya ma ma udo bi onwe. Ọwụ nsọ a na ka unu merụrụ. Ọ na-wee wetara ya ọjị ma mana m were ofu ọtụgbu n'ọnụ mana mbugharị were nke na-ete n'ọnụ ebe a mana m sanusi onye ka a si ata. Ọsọkwa ya mala na-ata na mpụ na mpụ. Ọsọ ya na-atọ n'ogbe. Ọsọ ya na-atọ n'otu. Ọwụ a na-ata eto aba anyị. Anyị adaghị ọkụkọ na ji ahụ. Ịmaghị na-agwa gị. Hey! Ọwụ a na-ata eto aba anyị. Anyị nwere nsọ. Igbo nwere nsọ. Ọ ga-eji ewe anọkọta asị ụnụ na-ebetara aka. Agwa otu aka na-anaghị ihe nri. Ụnụ na otu aka ụnụ nọkọta na nacheta azụ wee mara ihe a na-eme n'ala Igbo. Ee, nyekwu ka m na-ebe echeri tupu nu wee bata. E na-echi anya mgbe anyị ma ete aka ọ ya bata. Anyị ma esokwu wee yọta onye. Ụnụ ka m nweta iko ka agbapụ mmanya. Mana nke ahụ ya. Mmanya na-aṅụ. Ị na-eweta iko? Ee, ka m nweta iko. Ee, nna ọ ka ji wee jụọ ya ma ọ na-eweta. Ee. Ee. Ọ ka ahụ ya. Chokolo. Iji aka ekpe gbapụta mmanya iche ya. Hey! Eji aka ekpe ebu mmanya. Aṅụgo m ṅụọ nke ahụ nke ahụ. Ka e gbapụtara mmanya? Ọ m gbapụtara ya. A na-ekwu ochie ọfụ na-eme. A na-aka akpa ọ na-aka akpụkpa. Hey! Orukwu na mmanya eji ma n'ọjị. Chineke kwụgara ngwere ebe anyị gbọọ. Chukwu ekwukwere ka ngwere be anyị gbaa ji. Mma ka isi gbapụta ṅụọ. Ee. Nna anyị, anyị anawago.